Isalachi. Igbo ndị ọma njem ọnụ. Ọ bụ na m abụdụghị onye Igbo ama m ihe m ga-eme onwe unu. Ana m asị onye biri ibe ya biri. Ise maka na onye biri ibe ya biri elu ụwa dịrị anyị na mma ịghọtago lọlọ nne ka Chimezie ịgala ya bụ mba ifele ya bụ okpukpu mmiri asaa iyi asaa agbara asaa bandit asaa terrorist asaa ifechinedi ya n'elu fegada steeti Sokoto ukwu ebe ị gara hụ Maazị Nnamdi Kanu na mbụ kedu ka ọ dị? Nke mbụ bụ na ana m ekene Olisa ka anyị si wee gaa ije ahụ bata gaa ya ọfụma n'udo na ọṅụ. It was a very smooth ride. Anyị fụrụ Maazị Nnamdi Kanu, Maazị dị mma. Ịma na afụrụ m ya oge ọ nọ n'ụlọ ikpe, oge ọ bịara ụlọ ikpe mgbe ọ nọ na DSS. Kịta ka anyị ga-ama na Maazị mara mma okorobịa, ahụ dị ya mma, ọ na-amụke na-amụsọ amụ. Ịma na ọ bụkwa onye amụ, hapụ iwe webe ya, onye abụkwa onye amụ, onye abụ onye nganga, onye abụ onye na-akpa mmadụ. So oge ọ fụrụ m obi bụ ya sọ aṅụrị, amadị m ka o si wee mata ihe m na-eme, wee kene m na ọrụ m na-arụ. So anyị jisi ike. Ndị anyị na-eso gị ije abụ Ezeri. In fact, ọ Ezeri chere m na his entourage. Anyị ji wee gaa ije anụnwa. Unu lekwana anya n'ihe ndị nsendụrụ ga-ahụ ya mụọ. Ezeri bịakwa kpee ekpere. Amadị m how spiritual that every kingdom dị. Ha na-eme more of ikpe ekpere, ọ bụ ụdị ikwu okwu dị anya. Ọ bịa kpee ekpere wee sị na Chukwu ndị Igbo ga-edunata Nnamdi Kanu. Na ọnọ ihe ya ji wee bịa ka ya sị ya jisi ike na anyị fụrụ ihe ọ na-eme ana ihe ọ na-eme dị anyị mma. Anyị na oze ndị Igbo na Sokoto kwa kpọtakwa ntọraji ya. In fact, Igbo dị mma. Eme ndị Igbo asị Igbo afụrụ onwe ha n'anya, Igbo adịghị enyere onwe ha aka, ha riwa nsị ọnụ. Ihe a bụcha ndị a azụrụ na Lagos bịazie na-emeji omume, bute omume ndị obodo a na ndị azụ n'ugwu Awụsa. Nwafọ Igbo bụ nwafọ Igbo azụ n'ala Igbo nwụju mmiri ara afọ, na-eme ọtabi onye nwanne, na-enyere nwanne ya. Ka ihe eji mara ndị Igbo wee inye aka. Ndị a moto ruru 6 pụtasịa bịa bụrụ anyị ma eze ndị Igbo na Sokoto. No, Ọhaneze project na Sokoto, onye isi ndị Igbo na Anambra, onye isi ndị Igbo Anambra, onye isi ndị Igbo Enugu, ha ncha dị whole steeti onye isi ha bịara. Ọhaneze bịa akpọpụtasị amadi past ones, moto ha ka eji kwọrọ anyị gaa. Anyị gasịa ha pụtakwaga nye anyị nri, kwọrọkwa anyị kwọkwa anyị n'airport. Enweghị m any stress ịchọwa taxi ma ọwụ anything. So odo oge anya na ọ gaa na-alụ bụkwa that spirit eji na-alụ ya. Anyị wee fụ Maazị, obi tọọ Maazị ụtọ. Njọ ya ụfọdụ ajụjụ nsị ya zie m ozi. Ajụjụ m jụrụ ya bụ ọtụtụ ihe na-agbagwoju ndị mmadụ anya na-efegharị n'iru akwụkwọ. Anyị amarọ nke bụ nke sokwa agbagwoju m anya. Nke mbụ m jụrụ ya sị ya, biko kedu ndị anyị na-eso eso, kedu ndị awụọ m onye IPOB, abụọ m onye ESN. Mana onye ọbụla bụ onye Igbo si na ihe ndị IPOB na-eme ọ nọghọ kwado ma ọ bụ si ya kwado gị bụ asị. Mụ ọtụ na ndị kwadoronụ maka ihe okwu ha na-ekwu gbasara ọnọdụ Igbo bụ eziokwu. And sọsọ ihe mma nwere ike ime ewu isonye n'ụzọ m nwere ike na-etinye ọnụ. And eto ha ka ọtụtụ ndị Igbo si na-eme. Masị ya, biko kedu ndị bụzi ndị otu gị? Ọ bụ ndị otu Simon Ekpa ka ọ bụ DOS? Kedu ndị Igbo ga-elegara anya tata? Ọ sị m na DOS na DOS bụ IPOB afọ anya tata na onye nwa hiwere DOS, ọkwa ya ma bụrụ onye isi DOS. Nsị ya, biko ka ezi ihe kpatara iji wee nwee si DOS oge ịbara na nga ịpụta kwuo si onye a ga na-ege ntị bụ Simon Ekpa ebe ị nwere DOS. Ọ sị m n'oge ya gara ebe anwa ya na nwa amadi ahụ debe ahụ ka onye otu mara okwu ekwu. Sọsọ ihe ya gwara ya bụ ya kụba okwu n'igwe okwu were gbasawa okwu na ya nyejikwa ya onye isi. Ya bụ Simon Ekpa. Maazị Nnamdi Kanu sị na ihe ya gwara Simon Ekpa bụ
ebe o nwere olu nkwuwa okwu ya si ya were igwe okwu ọwụ naanị ofu onye na-agbasa ozi n'igwe okwu ndị a ọtụtụ ndị na-agbasa ya wesịa ngwa ebe ọ nọ n'ebe ahụ ọ nọ ya were igwe okwu gbasawa okwu na ọ na-ama anụhụ na mgbe ya fụrụ na ọkụ eri ọ bụ ọzọ ihe a na-ekwu ka a na-eme ya gwakwa ndị mmadụ onye sokwere ihe onye a na-ekwu na ọ bụdị ihe e kwuru ka ọ na-eme. Anụrụ m mgbe ọ sị ya kwube nụkwazie mgbe ọ pụtara sị na ihe a abụghịkwa ihe asị mebe. Mgbe esi ya oke ọ dị mma, enwekwe ndị otu dịkwa iche iche kịta na-afakpute nna afụma ihe dịka Avid, Rising Sun, ọ dịkata ha na-ede akwụkwọ na-ekwu okwu dịzị ka gị na ha ọ na-arụ. Maka na mị na onye isi ndị Avid ma ọfụma anyị dị mma, ogwu ya si ya ka eji ihe ọjịzi dịka akpọchapụziri ndị DOS nwanụ bụ ndị nọdụ ka ndị otu akpụ ndị isi o mepe ọnụ sị m na ọtụtụ compromise go wee si oke ya compromise ya ọ bụzi otu gị na-awụ ga-represent ọwụ iche na ọ ga-aka m otu unu batara file na-enwe ka o si dị unu ahazie ha karịa ịwakpụtezi n'etiti na-ekewa ọfụma ọfụma. Ajụkwa m nwanne ya nwoke ajụjụ a, njụkwa ya sị ya na ụmụnne ya na-emebi ihe na ọmakwa ihe ụmụnne ya na-eme, na ụmụnne ya na-emebi ihe na ịmana na okwu bịa ọ na-ede ka kerozin enweghị onye ụjọ ga-ekwepụta kwuo ọ na-ede ọ dịgidede ihe ahụ mgbe ọ ga-ejezi oje pitipiti. Nsị ya na ihe ụmụnne gị ga-eme ga-enutu gị. Nsị ya lee ụwazi ike tata emasị na Igbo anaghị enweghị eze, Igbo adachi Igbo enyi ha ahụ. Inwekwa ike ịpụta ụgwọ a na-asị iwu onye isi Igbo gburugburu enwe onye ga-adọkwa gị n'akwa, enwe onye ga-akụ gị ihe, mana mgbe maka na ya amaghị Igbo nke iwu gburugburu ya, ọ mgbe ịkpọzi oku amara ndị ga-aza gị na nwanne na nsị ya na ọnọdụ gị ugbu a na-abụkwa Igbo, ọ bụrụ ezinụlọ nke ugwu na ị na-ede ede bụ Igbo na ime ha n'ihe a na-afụtazi ya si ihe ezinụlọ. Nsị ya nna m ịdịgokwa nnukwu arụ kịta ụmụnne gị ama mbụgwu ihe dị na gị ịwụzi prọpati ndị Igbo kịta anya ka ị hụrụ eze eri ji hapụga nwoke ahụ adapụ apụ anyhow. Mụ nwa na ebe a wee very private person na-emere onwe m ihe, mana ọ maka gị ka m na-eji hapụga be m na-agbagharị onye ọbụla na-agbagharị ọwụ maka Igbo. Ị ga-agwa ụmụnne gị ka ha ga-enyere gị aka dịka ụmụnne, mana ha nọcha dịka ha nwere ọtọriti olu ikwu okwu na-represent ndị otu gị ọ ha na-agbachapụzi otu a gbachapụ ka ọ bụrụ ha nọ n'isi maka na ịwụ nwanne ha ọ ga-emebiri gị ihe. Nsị a were ụwazi ike mana na-enwegwe m ụwazi ike na-etu a dịka nke ịwụkwa onye otu ya n'ala ebe ọ nọ. Nsị ya ịma ihe Igbo ji eso gị ọsị m mba. Nsị ya integrity Igbo kwetere na integrity gị ka kwụ ọtọ na ịgwala anyị na anyị na-anụ olu gị mgbe ị na-eti mkpu akwa ị gaa na kọt sị na ị gaghị esi ebe a pụta eji gị Biafra. Anyị nwa nọzikwa n'ezi na-ehu ya aja na-agba mbọ ole anyị nwere ike ịhụ na anyị nyekwere gị aka ka ị weta nyanwụ Biafra. Ụmụnne gị nọ n'ezi na-agbarawe nke ha ji gị achụ ego, agwa m ya komkom ha ji gị efere ego ebe a efere ego ebe a efere ego ebe a ọ na-apịtọkwa aha gị. Ị ga-agwa ụmụnne gị ha nọcha ha bịa ebe a ha tupu ọnwa ahụ bịa hịa nyere gị aka ha ga-enye gị dịka ụmụnne ha ga-apụtago nyere gị aka enidede ha. Nsị na ọ bụkwa sọsọ gị bụ onye Igbo nọ na Sokoto prison ụmụnne ha bịa hịa atọ ute. Nwanne gị nwoke ma nwanne gị nwaanyị a na-ekwugharị ihe a na Igbo kwụsị iweta ego ugbu a Naịjirịa kacha ebe a ha ga-enwezi ohere sef mgbe gị ga ha nwere famili, mgbe gị ga-ama na ha nwere commitment mọ ya dọọ nwanne ya nwoke a na-akpọ Emmanuel aka na ntị. O ji afa gị anụ ego ọ pụtala ihe ekwuru m ya ọ pụta gị mana ọ pụta gị ihe nsị ya na ọ na-ekwu n'okpuru ọ ga-adọta gị
maka ndị iro nọ n'akụkụ na-achọ ihe a ga-eweta. Ndị niile a na-enye ya ego a na-etek rekọd. Ụfọdụ ga na-etepụ ihe a na-etepụ. Anụ na m ọtụtụ ịma na ota m nọchi enwere onye na-ada akpọ m. In fact, enwere ụtụtụ ihe a na-agwa m. Agwachazie gị were uche, ọ sị m si eziokwu na nga ha sị gị nekwa mana ọnọdụ ịchọ ka bifo ise ebe a na-apụta na ị ga-aha ndụ onwu ihe chere gị n'ihu ịgwa ha lakpuo. Imeghe ọnụ gwa ndị Igbo onye a ga na-eto na onye a ga na-enye ego. Kwụsị onye ọbụla ịdị na-ewere ego na-enye enyi ahụ. Ịsọwụ DOS. Gwa ndị mmadụ ha ka iwe ego ebe ahụ a ga-eji take care of you. Mgbe ị bara na nga mbụ, anyị ahụkwa ha ụmụnne gị ọkwa ndị otu ga ka Igbo na-eso. Iji nwee ofe atụ, enweghị ihe a na-ezozi. Iji aha anyị gara, nwa onye wetara ego. Enwere ọtụtụ platfọm akpọbata m a na-atụ ego a na-achọ anyekata Nnamdi kara a na-atụ ego. Sị mba, mkpọ nwanne nke n'obodo Igbo. Sị ya no. Ị nwere anọkata ugbu a n'ofe onye asị ka ere ezi ego kpọrọ ndị mmadụ gafee onye a. Ndị be anyị na-egwu wayo ugbu a ka ndị na-agba mbọ. Ị hụrụ ndị be anyị n'obodo oyibo na-egwu kandum ka ndị kpọrọ ahịa. Ụmụ anyị nwokorobịa anyị ndị nọ n'obodo a na-egwu chandum ka ndị kpọrọ ahịa. And ị mara na ihe dị na 419 ha bụ ihe ọbụla ọ dị ka social media. Ihe ọbụla ị nwere ike iji create content gị were create. So anything nọ ha nwere ike convert were ya gwuo wayo. Ha were ya gwuo. Nnamdi Kanu wụ the hottest person nwere ike iji kọpụta mmadụ ego kịta. Unu ga-apịchi otu ya na-eme onye nọkata make a statement ya asa na-eweta ego a ga-enye ya, a ga-asọ na sign weta ego ka asta septe ise ego asị na 1 billion weta ego ka asta bụzi ma lọya ha nke a na-akpọ alọ ejimakọ. Ihe ha ji eme wa nọkata na-akpọ na-eme organize this guy nọ na ajịntọ na ha achọghị ka ọ pụta. Ha achọghị ka ọ pụta. Onye a nọ na ha jọs na-akpọkpọ onye ahụ akpọ onye asị ma politician asị onye alekwa ihe a na-eme ebute ego, asị alekwa ya na-eme ebute ego n'aha ya. Mgbe ekwe nwanne ya nke n'obodo ị hụrụ ihe a ịfatụ ihe a nwere ike ime onye a. Maka ndị Igbo ihe a na-eji hụ ndị a na-enyesi ụlọ ego a na-eche ka ọ pụta ihe ka ndị Igbo gbanyere nwa amadi azụ. Is finished. Ihe ka jikwa ihe ahụ na anyị ka na-ekwu mmadụ dịka eze eriega ọ nnukwu ihe ka ọ bụ. Ndị ọchịchị ga-ama na Igbo uche anyị ka dị ya. Mmadụ dịka mịpụta na-akpagharị kwechi na-ekwu ha ga-ama na uche anyị ka dị ya. Ọ dịka mmadụ pụta ka na-emegharị ahụ. Ndị niile a na-emegharị ahụ achọpụtazie na ọ dịka ọwụọla ahịa ezinụlọ onye ọbụla lakpuo obi ewu. So nke nọ n'obodo ka nna gbafe anyị aga ije a dọọ nwanne gị nwoke nke na-ebe aka na ntị na nke nwaanyị ọkachasị otu o ji agbakasị ndị mmadụ akparị. Agwara m ya ma tia nwanne gị nwaanyị na-akparị ndị mmadụ. Nke anyị na ya n'ebe a ọ na m bịara ebe a hapụ ihe m na-eme maka ọdịmma m ezinụlọ m na Igbo. Ọ bụrụ onye ofere ebe ọ dị ka onye ahụ ọ na-abịa anyị ego ma ọ na-achọ fevọ nke na ụgbọ na-enwe fevọ enwetago gị n'aka. Anyị niile na-etinye ndụ anyị chika onye ọbụla ma ọnọdụ Madam Pinto tata na ihe ọbụla nwere ike ime n'ihi gị na otu m ji tigoro isi. So biko wepụpụ ezinụlọ gị ịsọ DOS concentrate ịgwa anyị etinye isi ebe onye tinye ego onye ya ndị a enwetụdata etizi ego ahụ enweghị asa gị a ga-ama nwe onye ya ejide n'aka. So that onye ọbụla na-agazi esi n'azụ ha maka enye gị ego a apụta gwa ndị Igbo okwu, nwanne apụta gwa ndị Igbo okwu. Ndị Igbo na-ege maka na ọnwa nne onye apụta lọya apụta ọgwa ndị Igbo okwu a na-ege ntị the whole thing ha ji anwụ arịmadị a. Mana ndị m hụrụ na-eshi ọnwụ na-epushi wu ndị DOS a kemgbe ihe aji ịbụ na ha nwawu ndị bụ tue mkpu Simon Ekpa ọ dịka ha na ha na-alọg. Yes, ọha nwawu dị IPOB. Ịma Simon Ekpa o ji igwe okwu na-ekwu okwu nọkọtazie gozie aha mezie gọọmenti. So ndị a jisikwa ike mgbe ahụ pụrụ na-ekwu ha blackmailzie. Ịma ihe ndị mmadụ ji na-ekwu na ha nwa ji na-ekwu na gọọmenti yutu gị ha nwa blackmailzie ha nwawụzi IPOB a na-achụ adịji ha ka egbuzie declare ha wanted.
IPOB kwuo Simon Ekpe kwuo nke ya kwe na ọta ihe na-eme wee gwasị ya si ya na ihe a eruola ogo mpụta maka ndị ụnụ alụcha n'ọgụ ugbu a na ndị Amerịka na-ekwu a na-akụ ụlọ ọnụ ndị ala akarịala ga-ade leta sọbmite karịa ụmụ anyị na-anwụ nsị ya maazị ndị mmadụ anwụkwala n'ihe a ọwụ na ọgụ igbo ọwụ unu gburu nwa bụla ụlọ Nneka Chibe ga-eji blueprint ihe mege n'ụlọ mana mmadụ anwụọna ịnọzikwa at the point of no going back. Nke ụbọchị ike ka mma o mechara nke ya narị ego ga n'ụlọ lakpuo nke gị wepụtara pụta mmadụ anwụọ ihe ọbụla ndị Igbo megide mmadụ anwụọ nne gị na nna gị anwụọ ndị mmadụ nwere ike ịsọ nne gị na nna gị ma ndị ụmụ ha ma ndị ọwụ gị Igbo ọwụ IPOB group mana ọ dị struggle nya anọzi n'etiti mmiri agaghị alawa azụ mana ị ga-akpachara anya na ndị nọ gị n'akụkụ ma iwepụ ha kwụọ otu kwụra gị nsogbu adị ije anyị bịawu mmadụ ka a kpọrọ asị ya na a chọrọ ịkpọta ndị mmadụ onye ewere atọ onye Igbo weta ego nke na nke ezi ọ sị m na m ga-esokwu na enwe ya m gara ji anyị na-eme Mother Tongue Day ịma ihe anyị na-eme mara jenet ha anyị gachite asị m na na-aga ịhụ nsị oke m chara ibu na m na-akwado ya asị m sonye ha nye m aka ekere ekwentị onye na-eme ahazi ihe a mkpọ nwoke nwegasị m eziokwu na a na-ahazi enye ihe ahụ Tuesday m na-akpọzi ọ na-eme oteme na msị ya biko eji m ego m ji agbakwa tiketi ọwụ nọ nke adị m ekwe mana ọ maka na eze si ya ndị ahịa asị ndị eze a na-ahazi ndị eze amana m na ọ ga-adịta ọ ga-akwanyete ugwu ma ama m gburu ego mgbara achọdụ m pịtọ imetụ m na a na-ekwu ihe a asị ndị eze enesa ha ga-aga a ga-ewe m si ya ọ na-ewetaghị ego ọzọ ka ezi ụdị arrangement dị ihe o wee wụrụ na onye a wetara ego enye nwanne maazị mgbe ma ndị niile ọ kwesịrị ịhazi tụwụ ndị sị ha na ha ga unfortunately then ozi ndị onye nke haziri na mmụnwa ekwesịrị ndị eze kwesịrị iji ije kwesịrị iri ọsọ nsọ ezi eri gaziri ije mgbe chụpagide that man jụpụ ya ekwepụrụ m ekwepụ m sị ọ na-aga eji ihe a na nwa amadi anọ na-ata ahụhụ ndị dịka anyị kwesịrị ekwesị na ndị ọzọ nọ n'obodo oyibo na-ata ahụhụ onye na-aga onye ga-eji ege moto ya hara is an organic thing. IPOB wu an organic thing. Awụm their member. Ndị Igbo na-awụ their member na-enye aka na-eti ọnụ hiri nne because ọ dị organic. Onye enwedo eziokwu na enwedo esi Nnamdi Kanu mere advert so dị asonye otu ha wụ onye nụ ọbanye onye chọrọ ịbanye so otu iji hụrụ na ọwụ don't monetize it maka monetize ha la the same people mere organic eso kweche chọwa ego nke ha ha ga-aghọrọ Igbo aghọrị so mgbe anyị na-ekwuzi okwu ahụ ya sị m nye one example ebe ihe ego ka nsị ije na-abịara ugbu a na and ihe m jikwe bụ onye work for the money not there the man na ọkụrọgbago ego ole ka eweta 6 million 10 million ọkụrọgbada nsị anyị hụ the reason why onye chi bịa elete gị mee ya announce onye chi bịa elete gị onye ga-eji ego moto na ọ na social media akụwa aka ọ dị mma were 100 naira data ya send ya ọ dị mma ndị isi ịhazie ihe hazie ebe a ga-awụ pilgrim ndị Igbo ga na-enute ivu na onye ga-eme ọ na-aga ya kpọrọ mmadụ 5 gbara ha ụgbọ ọgwụgwọ organic otu ọ dị sana na ego eji eme nke a enwede ike iselekwa ihe a ga-eme ugbu a na ọnwụ na ihe niile na-aga through that your DOS atego ga-akọ ọwashi ha kwara selekwa ihe a ga-eme before ị mara ihe na-eme and ngụma na handle ya so it will be accounted for so ịma ịpụtagodi echi emena eweta statement of account ị mara ihe mere ego ekwuo etinyekwela ego na akaụntụ onye ọbụla enyekwala onye ọbụla ego na-awụrụ onye dị otu onye dị otu a ịhụ ihe anyị na-eme akwụrụ and ebe ihe a si na-apụta ahụ n'aka ụmụnne andụ maka ihe ego a ka ya na ndị otu a ji na-ekeghị ekechi ebe nta ebu imo then ndị nọ na ọ sị m lekwa ozi o jiri m ya sị m biko na m gwa ndị Igbo na ndị otu ha awụ ndị DOS nke awụ mbụ ọ sị
ihe ọgwụ amụ bụ ndị otu ya Maazị Nnamdi Kanu maka m jụ ya ele nke na-eme eme ele onye a na-eso eso ọ sị na ndị otu ya wu DOS ọjụọ m ọkwara m ahụ onye m si ama m ha o ebe nwere mgbe m chọkọta ndị ụdọ ndị IPOB ebe ka ha nọ ama m ịbụ dị mamapụ afọ ama m ya sị m na DOS ọzọ sị m owu biko na-asị onye Igbo ọbụla chọrọ ịdị eletie gbara plen na-enye na onye ọbụla ego bịa letie then ịchọzi arrangement ọchị ị ga-eji ahụ ya nwere ọgwụ ya nwoke nọ dị ya na-ahụ maka ịbịa ahụ ya sọbụ nwoke ahụ nye m nọmba ya eji m nọmba nwoke ahụ m kwuo okwu m ga-publish nọmba onye ọsị ịchọ ịbịa ahụ ya na Sokoto ikpe okwu na airport onye ga-ọtọ ị ga-echizi bịa onye ahụ ka ị ga-akpọ aha ya wụ Ndubuisi nsị that man a fine gentleman otu o si nabata anyị very well organized ndị aka na nwanne nwaanyị chichibi asanya anya enwe anya ga-ebute nwoke esi ya chịrị ọkwepụta nwanne nwaanyị ekwepụta ekwepụ ngwa ya si ya gwa nwanne gị nwaanyị ya lawa gwa nwanne nwoke ya lawa Igbo letali gị onye aha ya akpọta ndị ga na-elete gị so that ihe niile adị sm because ha wụ nwanne gị ha ga na-efeel entitled to some extent so ka m jikwa oche ahụ ọzọ sị na ndị ndị otu ya bụ ndị DOS 1 na ihe ya nye Simon Ekpa ya nwere igwe okwu ziwe ozi and mgbe ọ bịakwa megherie ya gwa ya kwụsị nke anyị nụrụ then ọ sị na ịchọ ịbịa Sokoto ịbịa hụ ya amaghị m ihe m ji ga-eji nọmba abịa ya na onye ị ga-akpọ wụ Ndubuisi a na-enye Ada Igbo nọmba ya bụ Ndubuisi ka ọ gụpụta ya ka ọ kpọọ ya na ịchọ ị ga-ahụ Maazị Nnamdi Kanu na Sokoto ọnwụ na enwere ijiri ego chi sponsọ were aka gị kpọrọ ndị sponsọ gị ahụ gbara ha tiketi kpọrọ ha gaa Sokoto akpọla nwanne Nnamdi Kanu ọbụla si anyị na-achị geleta Nnamdi Kanu isi gị ichi inye ya ego personally na ọ na-agbara nwanne ya mbọ support inye ya mana ọ gwara na asị gị na enwere ihe a chọrọ ime na onye ndu na-aga ụlọ ọgwụ enye ha sonye ya no naturally sonye ya DOS take care of onye isi ha start to be organized otherwise ha monetize go this thing eji akpa ego o tele na eji akpa ego so anyị ga-demand ka a hazie ya hazie so that ndị iro hapụ erikpute maka ọsụtụ na akụkụ ndị a wings nkwe aka niile a gọvanọ chọọ ka arụ arụla ya akpọ onye nke nye ego onye nke echebe asọkọga ya akpọ onye nke nye ego onye nke echebe ndị ịmago ndị Igbo nọ ha ala nọọ Maazị Nnamdi Kanu nọọ nwanne ya ha na-akọtakwa ndị a ga-akọta ọkwe na-aghọta so ihe a ozi m njikwa ghara na-agwa ndị Igbo nwa amadi eliele nne ya lie nna ya ọnọla anya na-ekwula okwu ma ga-ekewa Naijiria ama mmụ na ịnọtala ya ndị Amerịka na-ekwu okwu ugbu a na-recommend ikewa Naijiria as one of the options ndị niile na-arụ ọrụ awụ ụmụaka ha gaala fa biko the list onye Igbo ọbụla ga-eme ewu Nnamdi Kanu yọrọ ọsọ nụ bịa letewe ya ọ yọrọ o mere pli si m gwa ụmụnne anyị ha bịawa lete m ka ime na Sokoto prison a pilgrim of salt ala nsọ na onye nsọ gotere ukwu ebe ahụ Nnamdi Kanu n'ebe ahụ kama ụnụ ga-aga mewe protest biko every weekend maka na weekend ka ị nwere ike ịbanye nga ahụ mgbe ọbụla chọrọ gị weekend ụmụ Igbo meenụ Sokoto correctional prison ala nsọ at least ụnụ kwado Nnamdi ụnụ enye ụlọ onye ọbụla ego ọ bụrụ ụnụ kwadoro ya at least every weekend aga adị 100 galete anyị agwagaghị anyị enyeghị ha support yes and ihe ewu ịma emere sitatum ụfọdụ ndị aghọtaghị ihe emere na sitatum ihe ewu by the time anyị jiwezie Sokoto prison ka gọọmenti ga-ama a whole Sokoto na ndị a nsogbu dị ma ndị gọvanọ anyị ga-ama na anyị ka kwetere n'ihe ọ na-ekwu that's the least we can do. Ịwụrụ big man
ị ga-achọ ịga maka iwu big man kekwe metrọ họkọrọ ụmụazị n'akụkụ na-azụ ahịa ụmụaka na ọ na-enu enu ọ na-agụ agụọ na-apụta apụta chere mmadụ 5 gbara ha tiketi enye ya ụmụnne ya inweje nke ị chọrọ iji kwado ya ịchọwa ndị DOS nwanne nye ya ha mepee ihe afọ ịkwado ya so that ọ gacha apụta enye ya akaụntụ maka ọ na-aba na akaụntụ enye mmadụ ego akaụntụ ọbụla na-awụdo akaụntụ kwesịrị ka etili ya ka anyị hazie na ihe ahazie. Ọ ka bụ n'oge ndị Igbo na Voice of the People 90.3 FM. Agwara m unu agwa fetụọla na YouTube anyị. Agwara m unu agwa n'ụbọchị ụnyaahụ na Madam Peter Osioru enwere ozi ochi wee bata maka na ọ ga-abụrụ oge kachasị ndị nkwado Simon Ekpa. Anyị na-ekwu ya ebe a ọ dịka anyị anaghị anyị kpọrọ Simon Ekpa asị ụnụ anụgo ya ugbu a n'ọnụ Madam Peter na Maazị Nnamdi Kanu si na mbụ na ya sị na ya na ọ bụ onye na-ekwulite okwu ya nwere igwe zirite ozi ọla ọgwụ dị iche iche tiwe ya bụ mkpu mana n'ikpeazụ ọ bịazie dapụ na-akọzi ihe ọzọ. DOS ndị IPOB pụta kwuo otu n'iwu dị otu a Simon Ekpa nọrọ n'ebe ọ nọ kwuo nke ya. Maazị Nnamdi Kanu jiri ya ịdapụla n'ihe m si gị mee nọziere onwe gị ụlọ anụgo ya ugbu a from the horses na mana Peter n'ụbọchị ahụ na oge Maazị Nnamdi Kanu ọ bụ naanị unu bịara ka nwekwere ndị ọzọ nọ chọkwara ịhụ ya n'ụbọchị ahụ. Mana ụbọchị ụka ka anyị gara ije so naanị nna mana ụmụnne anyị nọ na Sokoto nupụtara n'igwe so anyị rụziri almost 20 ịntọrajị bịara abịa maka enwe onye ka esi Amerịka bịa mina ya si Lagos ebe a mụfụ then ndị sizi Anambra the 5 mana ihe ahụ kabinet Ezeri the 5 anyị nwa let's say 7 owu ndị si eshi bịa ihe dịka mmadụ 13 a ga-akarị pụtazi nabata anyị sorokwa anyị gaa bakwa ahụ ya. Madam Peter nwere ihe m chọrọ ịjụ gị kedu ka obi Maazị Nnamdi Kanu dị ọkachasị ka o siri metụta ya bụ mkpọrọ ka a tụrụ ya n'ihe mkparịta ụka ụlọ ya nwere o nwere olileanya na n'oge na-adịghị anya na ya ga-esi ebe ahụ. Mgbe m gwa ya na olileanya dị ya sị ya ma na olileanya dị na a ga-enweta ya ọ na-ekwu okwu ịpụta na mkpọrọ dịdị na ehọrị maka ọ sịrị na ya agaghị apụta ebe ahụ ejighị Biafra ma mma na ọwa anyị nwa nọkwu n'ebe a na ame gbalụ ama m na ọta min ọwa anyị nwa nọ na akwa m gara hụ ya na DOS mgbe m ga-agara hụ ya na DSS ihe a ka m nọ n'ihe ọ na-ekwu na-aba mba ahụ ọ na-aba mgbụrụ uche m na-asị lekwe na onye a na-arịọrọ arịrịọ sef ọ chọọ dị ma ana m eche na sọsọ ihe o nidoro from us wụ nkwado obi onye ọbụla sie ike ụjọ atụla onye ọbụla onye kwenye anyị ekwere anyị ejila ụjọ dara enwe n'elu anyị azọụla ndụ maka na ihe anyị dị awụghụ ndụ onye ọbụla nye aka ọ ihe ọ chọrọ andọ ya ka o ji chọọ ọ chọrọ ịghọta ma Igbo ọ na-alụrụ ọgụ kwadokwe ya rili ọ dịka ihe o ji bịa letewe m na Sokoto prison biko m na-ayọ ume Igbo ebe ọbụla ị na inwe ego ịwụrụ nnukwu ọgaranya chọọ ka afụ gị anya dịka ọta m onye nke wetara ego ka akpọta mmadụ from ihe m na-aghọta ọnwụ na 10 million ahụ 600,000 naira kwaganwuru mmadụ keke mmadụ 7 na 8 10 million naira kwaga mmadụ 15 15 mana ihe a kwagawo mmadụ 5 nna-ajị maazị ngwa balansị ego ahụ onye ka a ga-enye ajụ m ya ọ dị asị ngwa balansị nke fọrọ afọ na onye ka a ga-enye and the worst part wee ego aba ha aka afọ straight zie effort a chọrọ iji ya akwa ịhụ na afọ straight ihe a chọrọ ime maka ka erie the money ị hụrụ ihe o ji dị mkpa na a ga-ahazi ahazi so m na-agwa ụmụ Igbo ọ na-akpọ ụlọ alọ ya ejimaka ọjọọ ya esa ya aga ọ na-akpọ ụlọ onye a mba chọwanụ ndị otu ya ọ nche nye nkwado ọha ndị na-alụ ọga nye ha nkwado nleta ka ha na-eleta infat ha ga-achị leta ha lakwuo a ga-eletiri ha oke ọ ihe m na-ekwu so onye ayụya ọ yọrọ ụnụ ụmụ Igbo ọsọ onye chi ga-eleta ya na Sokoto prison in need data through anybody m ga-enye Ada Igbo nọmba enyere m onye ọsọ a ga-akpọ
ma achị bịa ahụ ya achị bịa eleta ya and akwụkwọ na-akpọ onye ahụ ọrụkwasị ọsọ weta ya ego eji ehazi nke a mba ịchọzi irukwe ọwụrụ nke onye iberibe and ka anyị na-esasa ego na Sokoto prison ịrụzi kewe ndị wọda ịgawa iti ihe na akpa ị na-iru inye ha 1,000 ha mata na ọ na-eme ọ bụrụ njakịrị ha worship ya ha asị na worship ya ka God ha mezie ya chukwu nga ahụ na-aghọta mezie ya eze nya nte na ebe ahụ mmanụ ma ndị na-ere suga nke ma ndị na-ere suga gaa mma na mmadụ bịara ebe ahụ ọya wa arịrị ọrịa ndị ọya wozu ọsụmsi unu na-ayọ unu biko ndị ime ahịa ndị alaba unu ziga 1,000 people unu ejigekwa ha mmadụ ndị ladikpọ unu ziga 1,000 people unu ejigekwe ha mmadụ ndị aspanda unu ziga 1,000 people unu ejige ha mmadụ hazie na ọnwụ na ụlọ ogologo weekend ọbụla gụọ na mmadụ ole wee na plane machine plane anyị wụ ndị ego gwa ha anyị wụ ndị ego ka anyị mebie ka anyị gaji mba ụwa ọwụ naanị Naịjirịa mba ụwa na anyị kwere ekwe anyị kwere n'ihe onye a na-ekwu otu esi wee nke ebe m dozi wee werezi wee kwesị ike warụrụ ala arụ n'ala Igbo jide ụmụ anyị gbuo maka ihe ngịnị ụmụ anyị litere kwuo ihe na ihe ibe ha na-ana anyị ma mgbe e bidoro OPC n'obodo a ha gbara ma police station ọkụ enwe ihe ha na-eme enwebedesi pụtara n'ala Igbo ịhụ na asị na ndị IPOB na-agba ihe ọkụ akparịala m ebe niile ha rụgide arụrụ ala kọntraktị a asadikibọ aga gbuo ụmụ anyị na boropit ebe egbujusi ozu ụmụaka ha yakwa ụmụ anyị wee na soshal midia ha na-epost ya na mgbe anyị na-eme chitatom anyị na-emere onwe anyị chitatom emekwe covid n'ọhịa 3 years enwere ekwu anyị na-emere onwe anyị chitatom ndị pres ekwe ha zuru ike every Monday ị ga ụnọma na chitatom ka Kanu ụnọma na aka na-eme chitatom pres alala ha nweghị ya mgbe ndị Igbo nọrọ onwe ha nwe onye yoga nne nwe onye yoga na-anọ chitatom na aja atụta nwa na Kenya everyday ndị ịhụ channels Arise AIT ha niile na aga na-eji sitatum ha na-eji sitatum ihe a na-eme na sitatum kịta na ha anaghị ejizi ya ha anaghị ejizi ihe a na-eme na sitatum ndị pres a na-egosi sitatum the moment ndị amị bara n'ala Igbo ndị pres akwụsịzie igosi sitatum ọrụzie IPOB this IPOB that so Igbo zuru ezu ebe ọbụla ọ nọ ka ọ nọ gaa na-eleta Nnamdi Kalụ ihe abụ ozi m ọ ya wụ ihe wụ igwe m jizi tinyezi isi na ka e wee blackmail IPOB ejide ụmụ anyị sụ akwụ n'ala Igbo mara mpito ịkpụ ka ọma gị n'ọnụ maka na ndị otu Amnesty International apụtago maka tọọ ọchịchị na ugbu a si kedu ihe mere na ụmụafọ Biafra karịrị 150 bụkwa ndị egburu n'oge ọchịchị Buhari site n'afọ 2016 ruo afọ 2017 na-enwetabeghị ikpe ziri ezi nyere ndị a n'otu n'otu mana enwere otu ihe m chọrọ ejube ka ihe siri kwuru ugbu a maka na dịka Maazị Nnamdi Kanu pụtara na ụmụafọ Igbo onye chọrọ ịbịa ịhụ ya bịa hụ m ọ dịghị ka maka na n'oge a kpọrọ Maazị Nnamdi Kanu kpọga ya n'ụlọ mkpọrọ dị na Sokoto ọtụtụ ndị kwuru na ha chọrọ ịkpọpụ ya ebe na-enweghị ndị ga-abịa nwụrụ ichecha ka isi aga Sokoto isi na ka ị nọrọkwa ebe nọ ọ dịghị ka n'oge na-adịghị anya Sokoto ọgwụ ga-adịzi ka mmadụ chọrọ ịga oshirikọta ọ ya ka anyị na-ekwu nụnụ ị na-aghọta ọ ya ka anyị na-ekwu ifu na enwere publication anyị mere anyị jụrụ ndị amị na ndị ebube agụ biko ụmụ anyị ndị ụnụ mere arrest ma ndị ụnụ tọrọ na be ha mere arrest ebe ka ha nọ aga n'ụlọ ebe ụmụaka nọ anyị nwere mmadụ n'ụlọ ya ọwụrụ na ị nwetara ya nga emekwana enwebeghị echi ndị agha pụtara ji anyị foto nke ha raụndụrụ boys up nke ha na-egiri ọ n'ụlọ ka a na-aga enwere ụmụazị gịnị ka eji enwe ha na asa ha wụ ndị IPOB so ajụjụ anyị na-ajụzi ugbu a na ebe ka ụmụazị ahụ nọ egburu ha egbubi na ya ozu ha nọ na nga nye nna ha fair trial so Igbo bụ Igbo anyị ọtụtụ ihe efula ha na anyị n'ije a agaghị alazụ ya azụ ịnọ iji kwado
na anyị kwetere n'ihe nwa amadi a na-eme maka na ezeri na ebe a gwa na anyị kwụghị n'azụ. Biko gawanụ Sokoto prison gaa letewe ihe kwuru nke nwụ na aga enwe ike agazie n'ụbọchị maka asụ na ọtrịtrị aga ụbọchị enwezi ike ha mee 2020 onye ọbụla nwee ike ịhụ n'ịchị ga ọ naghị egbu oge o 20 minutes ma aga mmadụ atọ hụ ya apụta mmadụ atọ ọzọ hụ ya apụta na ọ dị egbu oge atọ ọ dị egbu oge anyị na ihe ọ bụ na consultation ọ ka bụrụ oge ndị nwere Voice of the People 90.3 FM ka ihe emume a si abịara gị ozi n'ebe a ọ bụrụ na mbanye ịga ozi n'ebe a enwere ike nkeji 30 minutes agaghị ezu m ịgụ ozi niile nọ ebe a mana mbindu kedu ka obi dị gị na ya bụ Maazị Nnamdi Kanu? Ọ bụ eziokwu na kemgbe a nọ na-akpụgharị ụlọ ikpe iso na ndị kwụ n'ihu nkwa ịghọtago na nke ikpeazụ a ikpe enwere m ịgwara m na ị ga-agbarịla mbọ ka ị ga-ahụ ya na ụlọ mkpọrọ dị na Sokoto. Nsịba gị maka mpindu ọ bụrụkwa obere ihe o, kedu ka obi dị gị mgbe bụ Maazị Nnamdi Kanu ihu gị? Ịma na Maazị Nnamdi Kanu nwoke mara mma okorobịa dị ọcha mana ilezi anya mgbe ọ nọ na ndị eze amaghị m ọchagazi red, amaghị m otu ọchaga achaga. Obi juru m n'ụwa na ọ pụtara n'ụdị ya ọcha ya pụta. Ịma na onye a mụọ amụ ọ na-achake achake nya ozugbo ọ batara o buru ụzọ mụọ amụ ahụ na lighting up the room ọnọdụ doize ahụ ọnọdụ ahụ wee mee gịnị nye m afọ oju maka ụjọ na-atụ m ụbụ kedu ka ọ ya dị mgbe si ya maazị iwe na-amazi mma ọ sị m na ndị Sokoto na-eleta m anya. So ọ ya wụ afọ ju m n'owu na ọdụ mma and mgbe ahụ ọ nọ na DSS ọ bịa dịka onye na-aya ahụ ịnọ na-acha nwere mana kịta odone dọcha ịma na ọ dịka ọ nwere eze mkpawa n'akụkụ kịta ka ile ya anya ya zuo nwa okorobịa mara mma gị ịhụ mma ya niile ahụ. So nke ahụ godu ihe nyere m ezigbo afọ ojuju. Then I have to ga-ekenekwa ndị warder Sokoto very friendly ma ndị uwe ojii n'ebe ahụ ịbịa adịkwa m chọ na Hausa ahụ Nigeria adịkwa m chọ na Hausa North ahụ Nigeria maka polisi n'ebe ahụ adịkwa ka polisi. Ịhụ n'ebe gị na ndị polisi ga na-egwu egwu na-akparịta amụ ọtụ ijiri chọọ ihe enye gị sị gị were nye gị oche na-eme gị ka iwu mmadụ. In fact enwere ofu onye polisi sị m ọ ya saachị anụ m si ngwa ya ga-amata akwa ka ọ were nọ ịma mgbe a na-egbu n'onwe emetụcha aka enwe nwaanyị na-ebe m si ekekwana nwaanyị ga-emetụ m aka ya sị m na ya wụnụ nwaanyị m si ya mba na gaa amata akwa anyị mụọ amụ ọsị m ngwa m gawa iru ebe ahụ asị gị nọdụ n'oche ndị wọda ha na-elede mmadụ anya n'ihu a na-eme ka mmadụ a na-elede ya ma ị na-enye ha ego ma ị na-enye ha ego. Nke m gara na ọkwa Kuje prison mgbe na-eji nwanne Nnamdi Kanu nwanne agbụrụ kawadị mma nwanne edewe n'ọchị ị ga-ama ihe ị ga-eme ịnọdụ ebe ahụ isi nweghị uche nya anyị nweghị sensị ihe ị kwesịrị ime nke ya na ha ebe ahụ ka ọzọ bifo ihe ọnụ jọọ ha abụghị ochie na ọfụrụ ihe a ga-ebogodo ga-ebo ị ga-anọgodo nke na-adọtụ ntogod na ọwụdị ihe mere ndị na ndị bịa prison emechie prison. Bara mbito obi dị m ụtọ n'ụtụtụ a ọbụla ndị na-ege anyị enwepụ ụzọ dị na YouTube achalugo ọkụ agaghị m agụ ezi dị ya niile agaghị amaghị ebe m ga-ebido ndị niile sitere ezu na-emeela amaghị ebe m ga-ebido na ụtụtụ a mana n'ikpeazụ na anụ n'anya na Maazị Nnamdi Kanu sadị onye ọbụla chọrọ ịbịa n'oge na-adịghị anya aga m awụchikọ na Sokoto ife ọ na-akọdo ife a ịghọtago ele bel gaa ka m bịara nụ gị bel na ogenedo ọra na-adị ọ na-eme adịghị anya ka m awụchi na ya bụ ụlọ mkpọrọ nọkwa na Sokoto ịghọtago nga ahụ Maazị Nnamdi Kanu mbịakwa ebe a mgbe ụlọ ihe o kwuru ụlọ amịgo na ọsọ onye chọrọ ịbịa bịa hụ ya onweghị much protocol m ga-enye gị mpụ ụgbana ma m ga-enye gị nọmba ekwuo ya m ga-eche ikwe n'ihe m ga-ekwu mgbe m ga-ejikwe dị oji ọnụ chọ ha onye ọbụla chọrọ ịga kpọọ onye a iruo na Sokoto ikwe ya isi anaghị na-abịa
in fact ama m onye ojibu nwuchikwa kọl ndị ga-abịa ihe nwanne ekwe ya niile na-abịa mgbe ka mma ịga n'ụwa weekend maka ordinary day a na-enwe oge mana weekend from Saturday 8 to mgbe ọ bụrụ o ji sọ gị Saturday and Sunday ọkakwuru ndị biznes mma ma ọ bụ ndị na-arụ ọrụ bekee mma and ị nwere ike ịnwetakwa flight ọ dịka United Air and kezi enwere 2 air na-aga Sokoto ahụ Aero nwere ike ịnweta Aero from here to Sokoto ma ọ dị ọkwa ọka na akpa ha ọnụ like that ụmụ ihe 250 ịnwetara 500 ịnwetara to and fro ma ịgba ya ịnwetara ya then ọ bụ eze ndị Igbo na Sokoto enwe ihe eze ndị Igbo kwuru which m ga-ama otu m ga-esi zie ya bụ ozi ọ sị ka fọm kọmitii n'ebe a ha nọ ka ha nwee ike inye aka maka ndị na-abịa abịa ọ bụrụ na a ga-enwe ndị taụzi ole na ole a ga-ahazi denwe nọmba ha ị na-abịa sị gị kpọọ nọmba taụzi a ga na-ebute so na enwe ike fọm kọmitii between ha nwa ndị nọ n'ụlọ ndị ihe ga-anọ na Sokoto ahụ ịhụ maka ọdịmma ya na ọ ga-adị mma